Igbo ndị ọma ntị keke ụbọchị nke unu keke ụbọchị taa si na-aga mana ụbọchị nke taa na-aga n'anya ya nke anyị wetakwara ụnụ ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. A kwesịrị ịwụ na m wetara ọmụmụ asụsụ Igbo ahụ ụnyaahụ mana o nwere otu ihe m nọ n'ime ya na-agbagharị mana ekele m Chineke wee mere ka ihe ahụ wụrụ ihe nwere isi. Ọtụtụ o nwere ndị kpọtụrụ m na DM jụọ m maka ọmụmụ asụsụ Igbo. Ama m na o nwere ndị na-etinye uju na ọmụmụ asụsụ Igbo m na-agbalị ala na-ekpọtụrụ m. Enwere ihe mere nọ na-awụ na o nwere ihe m nọ n'ime ya mana anyị abịala ibutere ụnụ ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. Isiokwu nke wụ iji mkpụrụ abịdịtị emebe mkpụrụ okwu. Chetakwa na m gwara ụnụ na anyị ga-eji mkpụrụ abịdị mebecha mkpụrụ okwu. Anyị mebecha mkpụrụ okwu anyị werezie mkpụrụ okwu ndị anyị mebe ahịrịokwu bụ nke ndị oyibo na-akpọ sentence. Ka bụ ya ka anyị ka nọ n'ime ya. Ngwa ka anyị lee anya n'ọmụmaatụ mkpụrụ abịdịtị ndị aji mkpụrụ okwu ndị aji mkpụrụ abịdịtị mepụta. Ọmụmaatụ nke mbụ, t na o na ọ bụ gịnị? Tụọ bụ nke ndị oyibo na-akpọ gịnị? True. Nwere ọmụmaatụ nke abụọ, t na o na r na ọ bụ gịnị? Tụrụ bụ nke ndị oyibo na-akpọ true or throne, as the case may be. Tụrụ bụ tense ndị n'azụ, tụọ bụ tense ndị n'ihu. Tụrụ tense ndị n'ihu tense ndị n'ugbu a na-akpọ ya present tense. Tense ndị n'azụ a na-akpọkwa ya past tense. Ngwa n'ọmụmaatụ nke atọ, na e na t na a bụ gịnị? Teta, wake up, teta, wake up. Ngwale nke anọ, t na e na t na a na r na a bụ gịnị? Tetara, woke up, tetara, woke up. Tetara bụ tense ndị n'azụ teta. Teta bụ tense ndị n'ugbu a. Tense ndị n'ugbu a na-akpọ present tense. Tense ndị n'azụ past tense. Ngwa lekwa ọmụmaatụ nke ise anyị nwere. T na e na b na o na l na ọ bụ gịnị? Tebụlụ. Tebụlụ bụ nke ndị Igbo na-akpọ tebụl mana asụsụ Igbo a na-akpọ ya tebụlụ. Onye ndị Igbo na-akpọ ya tebụlụ. Onweghị okwu eji gbanwee ya n'asụsụ Igbo mana mkpọpụta ya bụ ihe dị iche. Ngwa lee ọmụmaatụ nke isii.